Yeah, viewers all over the world, as you already know, my name is Ogbuefi Eze-Ana and Ugochitubelu and Oraifite. I'm an ancient high priest. I'm onye si nchụaja na Ugochitubelu na temple. Anyị na-agba afọ mmiri emi n'okwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye si nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist. I have answered. My mission is to help people live better life. N'ụbọchị tata n'oge awa nke eziokwu isiokwu anyị ji bịa bụ total family liberation. Yes, enwere ụzọ ka mma family ọbụla ga-eji wee mee mmemme nwere onwe. Yes, mana ọ bụrụ na ụdị a ọtụtụ ndị mmadụ na-esi eme ụfọdụ nnọkọta eje kpọọ ụfọdụ ndị mba. Ọ bụrụ na onye a bịa isi n'ọfụ onye ahụ ịga ede ha na-eto ha ga-esi wee mee udo wee liberate onwe ha, na ọ bụrụ na o nwere udo ji ha na ya bụ ezinụlọ. Ọ bịa kwasaba obido bịa bụ ji obu ngwongwo buru ya na obu ngwongwo buru ya na obu ngwongwo buru ya na then abazie kwatubesi ihe family ji dị ebube. Mana ihe ndị a na-akwatubu ime ka ihe dị worst, maka ọtụtụ family ji arụ onye ọrụ ezinụlọ dị iche iche mecharịa ihe ka njọ, ụfọdụ mecharịa ọnwụ bata. Ihe ndị a niile enwe ihe kwesịrị, mana anyị akọwala the right way esi eme total family liberation. Ịghọtara ya n'ebe ọ pụtara n'afọ, ọ bụrụ iwu na family niile n'ebe ndị nwere ụdị nsogbu dị etu a, maka n'ihi ewere nke eji eme nke wee mee nke. Ihe ndị a bụ ihe anyị ga-edeba anya in full, mana anyị masị ọkwa dị mkpa. Ọ bụrụ na ịbụ child of the temple, echefuna annual festival anyị is fast approaching September 15th. Ọ bụ iwu na onye ọbụla bụ child of the temple ga-participate in ya n'obodo oyibo n'ọba anyị. Ya abịa ụmụ na ihe abịawu atụrụ anya n'aka na ị ga-eme ihe gbasara ụta mgbe arọ gị ya bụ wee kwado ya bụ festival sara aka na iri ji chacha m na ọzaba gwazie gị ihe ị ga-eme. Ka ọzọzi iwu awa monthly ritual nke ọnwa Ọgọst ka na-aga n'iru, ka nwere ike join na ya anywhere anyị all over the world. Kwụsị ikpeazụ nke ọnwa anyị chịkọta ya, so ndị so ya na ya bụ aja ga-enweta nchịkọta ya na their WhatsApp numbers. As you all know, we don't share testimonies on social media maka na ọ dịrọ necessary, not why we are here. Mana anyị banyere ịchụ aja anyị n'Igbo ihe karịrị 4 years now. We have massive testimonies. Na ọ bụrụ ịchọ iso ya ihe ị ga-eme ewu chacha m na WhatsApp forward or 3 prayer request ga idere ga ga-edebe n'ọta na-achụ aja na-aga ọfọ na-ekwubi okwu n'isi ganye na ọnwa agwụ. Yes, my WhatsApp number ị ga-eji nweta mbụ bụ 08057837672. Now let's proceed. Gịnị ka na-ekwu maka ya? Na-ekwu maka ya total family liberation. Wee na-asị gị na ihe gosiri ịma bụ na-agbapụta n'afa na family a na aka ji ha n'ụdọ ji agụ na ha nọ in bondage, ma ọ nwere ha nọ n'aka negativity na ọchịchịrị gbara ha gburugburu. O nwere ike ọchịchịrị anọ na gbara ha gburugburu nwere ike ọ bụrụ n'ọgwụ agwọrọ na ya bụ ngwuru gboo mgbe ịta aka na-ebute nsogbu. Ọ bụrụ na ọgwụ bụ nsogbu ahụ emebie ya bụ ọgwụ. Ịghọtara ya? O nwere ọgwụ ara emebi ndị nna onye na-emebi onye maara anya ya maka na ekele ọrụ eke imebie ya bụ ọgwụ. Yes, and kọwalụ ọtụtụ ndị na ya family na ọ bụ na ịbịa ya bụ ọrụ ezinụlọ uru ọ balụ ha ga-eji wee avoid ọgwụ, maka na ha afụghị ihe ọgwụ mere ha wee kee ha debe. Ya bụ family a na-agba oge ọbụla eziri ụlọ ozi, a na-ezi ụlọ ozi maka ọgwụ na be ụlọ. Anya bụ ọgwụ a ka ga-agba ọjọọ na be ụlọ na-emebi ihe. Nen o nwere ka anyị si arụ ya bụ ọrụ egbujie ya bụ agba ọjọọ anwa, maka na agba ọjọọ anwa akalụ abịago bute nsogbu nke na-akpachi agwa dịka kọs. Ụmụ family ga-eje na befa, ọ bụrụ na anya bụ na-eke ga agbụ, ndị na ya family nọ n'okike agbụ, ndị na ya family ya ike ọchịrị ji ha. Enwere ndị ọ ga-abụ ọ bụrụ na and ike ọjịji aji ha bịadị na-akpachi agwa dịka kọs. So ihe ha ga-eme wee gbuzie ya bụ agba ọjọọ anwa na-enye ha nsogbu, ebreki ya bụ kọs. O nwere ndị nke ị ga-eje na be ha, ọ bụrụ na ihe ha ga-ekpochi n'onunu na ji ihe ọjọọ anwa dị na befa maka ajọ ọgwụ agwa na ha nwere ike ọnwụ n'ogwu n'onunu. Ịghọtara ya?
ma ọ bụ na o nwere ife ha metalụ ma ọ bụ na-akwafuru ọbara na-enye nsogbu na ya bụ ezinụlọ. O nwere ike ọ bụrụ ihe tegara aka, nwekwana ihe ọ bụrụ ihe ha metara taa. Ịghọtara ya? Ọ ndị abatara na famili ọbụla ụnụ asọpọtụkwana nwa ụnụ ime ihe ọjọọ, ụnụ asọpọtụkwana nna ụnụ ime ihe ọjọọ, ụnụ asọpọtụkwana onye nke ụnụ ime ihe ọjọọ, maka ihe ọjọọ ọ bụla onye nke ụnụ mere ga-enye ụnụ nsogbu. Ọ bụrụ famili ọ na-enye nsogbu, enene ọ bụrụ na nke a ga-egbujiri agba ọjọọ breki kọs kọsụ a nwere ike ịbụ kọsụ si na nwaada ma ọ kọsụ nwere ike isi na nwaanyị anụtara anụta, ma ọ bụ kọsụ ihe ha metara, ma ọ bụ na nnafa gburu mmadụ n'ike wee kọnsiluo ya wee na-apụta n'ozi, then a ga-eme ya o wee na-enyezi nsogbu, bụrụzie ihe eji ohi okike agbụ wee nye ndị nọ n'ezinụlọ a. O nwere nke ọ na-agha emechasị ọ bụrụ na ogwugwo unu n'ọnwụ na ya bụ ezinụlọ, a na-enwe miscarriages, a na-enwe ọnwụ ike, a na-enwe ihe ọdachi. Yes, so e nwere ka esi atụcha wee egbo, atụcha anya wee egbo, ekpochi onye wee onunu. Maka na ọ bụrụ na ekpochi onye wee onunu, ọ ga na-eme ọgụ ogologo osele mmadụ ogologo, because onunu ọnwụ adịghị. Ekpochi onye bụ onunu ya bụ ewee tọọ ya bụ ndị famili ahụ nọ ka atọ ha ikike ka nwere onwe wee na ya bụ ezinụlọ, ka ndị eji nwere onwe ha. Onye bụ total liberation. Ọ bụrụ ije na-emebi obi dị na bụ, maka na obi dị na bụ na abụrụ onye bụ nsogbu ụnụ. Yes, enwere ihe bụ problem, maka enwere ike a na-agwa gị ije na-ezighị ozi. Ụfọdụ ndị afụchara okiri a na-agwa gị na ihe na-emeghị isi na be nna gị, na be nna gị na-ahụ ọkụ, ma ọ bụ na o nwere ajọ mmụọ dị na be nna gị na-aga abịa ọlụ ezinụlọ. Ọ bịazie ọ bụrụ ovu ngwongwo bụrụ ya na o jee kwatuo obi, kwatuo ụlọ, eburu ọfọ niile ngwuru jide oje binye ha jesuo ọkụ. Ọ bụrụ onye ya problem dị na bụ bụ ihe si n'ala. Ọgwụ edewere edebe a na-elekwa elekwa na-emezi ụnụ ihe nsogbu, ebutere ụnụ amoosu, na-ebutere ụnụ ihe aka ntịchasị, na-ebutere ụnụ ọnwụ, gụọ onunu na bụ ụnụ na bụ nsogbu. So onye dị ka elibrate anya famili arụcha ya etu esi arụ ndị famili abụ ndị nwere onwe, ndị ada atụ ime atụ ime, ndị ada anụ dị anụba di, ndị ọnwụ na-ada n'isi ha ọnwa kwụsị. Ihe ndị aka ị kwesịrị ịma. Inwe ajụ na nkụzi a chat ya na WhatsApp 08057837672. Let us pray. Ekwere m na Chineke, ekwere m na ọ dị ihe siri m ike nke Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụgbuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike na Chineke emeworo m ya gazie. May the blessings of Chukwu Oke Pụrụ Ime Ihe be with you all now and forevermore.